Le ebe akịta ọ nọkọta ọkụ anyị kọrọ. Ọhịa wetazi Ndị ọkụ. ọzọ nwesị ọkụ anyị enweghị ọkụ. Ka njebe n'ozugbo. N'ayọ ọkụ afụ. Ọma arụkwa ọrụ ọkụ. Ọkụ igbu ọkụ ka eji mara. Jesu! Ọha wa ya nwụ ọkụ. Igbu apụ. Ọha wa ya nwụ ọkụ. Nha wa ya ọkụ. Akụ mmemme maka ha ọkwa nyanwa gburie. Anakwa mgbe ọ na-egbu ya. Nya akwa ịkpa ka ọ na-egbu. Onye akwa onye akpa ịkpa. Ọha wa ya ọkụ dịkwa ọkwa nepa. Nke ọdụ nkwa mmadụ aka m adị. Ị na-ezu ezu hapụrụ gị yarị. Ka nkwụsị elu eletrik ya adọgbukwa onye a. Ihe akwa ọkụ nepa. Onye mana na-arụ ọkụ nwanne. Onye na-awa ya ọkụ na obere oisi ego na. Oisi ego. Oisi ego na obere eze Nwachukwu. Nwachukwu. Onye ala mpa onye ala ka ebo ngwa kwesịrị na Onye na-akpọ katịta bụ onye ala. ezigbote onye akpọ Oisi ego. taa bede ya kịta Nwachukwu obere eze ofu onye na-azafa niile. ya ịkpọ ya kịta kịta sef o nwere ike nwa ya ụlọ ebe niile ọkụ ọkụ iche isi ọkụ Ka ihe si nlụ ọrụ gị hapụ onye ala ka ọ na. N'ekwu ebe ọkụ adịghị ya. taa n'ime gwa ndị agbati ozi akụ ya adọgbu ya Ya ka ọrụ ọrụ bịara elu. Ọ lụtahazi ya nwa. Ihe na-akpọrọ m dezo onye agbati ozi Ego oyibo bụrụ ọkwa n'onye chọ na ọ ga-akpata ego. Ego dị mfe n'ọnụ, ma dị mfe melụ kpata ego erike.